Ebere ụmụnne m, etiela ya ka mkpu, gụọ ya ka egwu, dee ya n'akwụkwọ, fanye ya n'ime anyanwụ, ka ndị Igbo were asụsụ ha kpọrọ ihe ma ndị be anyị jụrụ ajụ. Nne na nna anyị ha gụtara akwụkwọ mana ha ji asụsụ Igbo chaa anyị ara. Taa anyị amụtala ụmụ nke anyị ṅụọ iyi na kama anyị ga-asụrụ ha Igbo ihe dị abụọ otu mee, onye mere anyị ihe a. Otu ihe dị ịtụnanya m chọpụtara bụ na mmadụ anaghị eji ihe o nwere akpọrọ ihe. Anyị gaa mba, anyị emeghe anyị achọpụta ihe omimi dị n'aha anyị, chọpụta uru asụsụ anyị bara, bịa hụ mma na ọ pụrụ iche dị n'omenala anyị. A na-ekwu ya n'ọnụ, ụmụnne m a na-ajụ uru asụsụ Igbo ga-abara ha. Kedu uru ị chọrọ ka ọ bara gị? Ajụọ gị onye Igbo, ịmapụta si na ịbụ onye Igbo. Ngwa sụọ n'asụsụ ndị be gị, ọkụ anyụọ, ahụ ajụọ gị oyi. Ịbụ nne na nna bụrụ ndị Igbo, gị na ụmụ gị bi n'ụlọ mana ihe unu na-asụ n'ụlọ bụ shọbịrị shọbịrị. Gịnị meziri unu ezinụlọ ndị Igbo? Ezute ụmụ gị, jụọ ha ajụjụ n'Igbo, ifepụta tiwe na ha anaghị anụchi Igbo. Ezigbo ihe ihere. Ndị Igbo nọ na mba na-adọligbu onwe ha ịkụziri ụmụ ha asụsụ Igbo. Ụmụnne anyị nọ n'ụlọ echewe ihu n'elu, chee na anyị na-emere onwe anyị ihe ọma. Ekwughị ekwu mere ọnụ, anụghị anụ mere ntị. Anyị ga na-ekwu. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alukwe. Nadonu mma o.